maga. Come back around, Pico. How are the mamma? It's a dama. Onye gajinta vum ya shiago. Ago. Let me shag. O ti rubo ru mananya. Oh. I like here. What him question? Gonna want to walk. You might so tell him what to go to Gachagi but on. Get early morning the hour. I'll go see Tigre. But him really amaka. Uncle the chote given a mirror. O to mo yi begum na hu to me sheme gi me sisa me sisa mo ha helele na film ha helele ge danga bo kwa ja ko shinshi biko kwe onu am gaje onu la baga na ekpere ka Chineke do woro pa na nya mma mi ya onto mi amara na mma onu eji mi elo cheke biko ihe am gaje gbawo ezigbo ntavum ka ngaji ihe ga abụbụ na ọ na-aga agba m agba ga dị too much achọrọ m lo nga agụ na akọm baga ugba shie ezigbo ni tonire mma shie kwọchapụ aka ejikwala achị achị ejiri shi nke ise detin ga chishie manya abụọ ma etile achị to ede mma banye n'ime ọrụ kpụrụ ede ko bịawa ma ụmụ anọ na ede ndị a na-eji eme ori suo ya eso wuri esi ofe kpụrụ ogo refresh shikwa ihe ọma ịgakwa n'ịza anọ azala side anọ nkata red meat zụọra m tozo biskit bone ma o meji ya antọwel anọ ọ na-arị oke mkpa ma mgbụrụ afọ ya ọ dozara ndabat zụọ ha nnọọ were ha shie ni n'okwuchilite elu so that m gachi ụgbọelu ịpasala m ya nga nji ihe dịga ụwa ọfịs ka m gaji nara ya biko achọdụ m site m akpụ tụ nwoke ọcharị mma ma ya na efere ya na-enwu ka eze be very very mindful ịkọla akụkọ ka Mike eji agha ahụla m list ọha n'elu ọjị a ga-azọrọ gị umeji anụ zọrọ gị igbe ozu zọrọ gị agbilu zọrọ gị akpo tigere gị n'ime igbe ozu ebe ị ga na-agbatị ngwa weta ego ejiga weta ego ka ị ga-echitachala ihe ndị a ga-eshiri gị ụwa a ga-eshiri gị egwu igwe weta na ego ga ga-eji achịrị gị akwụ ishiri gị nri nsogbu anọ weta ego a na-akpọ gị onye ọsụgbọla gị na-emecha ka ayọ lekwe ihe na-ejire gị n'anya kwota ịchara akọta ka onye anwụ mmọnwụ n'aka karọt ịtajisila onwe gị oyi ihe olu dị gị dị mkpa ọma lụla gị nwa ọhụrụ dị ka m nọ bịa nga nna gị mere ndị nga ọ na-ebere napụghị ihere n'anya taa awụ dị gị gaje gị nata ọrụ m kwesịrị otu eti ihe m n'ime pelet mee m pelet ote m n'otu a na-epelet m onye ukwu na-epelet m onye nta na-epelet m ọ dịghị izi mmadụ inweta ọfịs na gọọmenti ọfịs ọ dị izi mụ na nwoke a gachara amị lụọ ihe o jiri lụọ ya gbara aka nọtụkwa atatọnwogo ihe na vileji leta m gaja ọrụ ị kwesịrị iji aka gị mama ga aka zụta ihe ka m gaji iweta ọrụ m weta ọrụ m bịa ha nweta ego eji eri nri omeme biko onye akpasukwala m iwe bụkwa m ji m obiọma gaa ntavu m gaga n'ọrụ m maka chi ihure gị na-eme m kpụrụ ihe na-agachita onye gaji ntavu ịmakwasị gịnị ba n'ime ọfịs ha ekwebu ha gasị debụka dịdezi olipụle n'ọbụ onye ọbụla ezere isi ezere mgbọ lekwa otu ero ebere gị ihure gị na-eme m ha otu ọrụ xenofobia ọhịa iwu ihe ego memere m taa ihe ego mekata ma ihere ka m jiri bịa lọlọ gị sị mgbapụ ụdị ngaji ihere lọlọ na nkwa arụsị na ị mụrụ nga nna gị atọjara atọja nwa na-amadị ebe oshi ọ nke ị ga ewe onwe gị oge nga ọbụla ị pụtara gị ewe onwe gị oge ụmụ okorobịa niile nọ n'ala isi weke ha azụ ọgụ pịapịa were nka akwụkwọ ịga gị n'ime aha gị hụtọrọ m ihe nsọ ka m mepụrụ gị ebere napụrụ gị asọ n'ọwọdụ nga azara aha m mashin ga alọlọ dị bịa bịa nga dị ọlọdụ nwere ihe okwu ya shikiri nga asọ gị eshigbo ka ị bịara na menụ ihe mere nga mere m haf bọtụl ọ bụ ihe nọ n'ọbara ọnụ wa ọbara nkenke ị gakwụ gị tọgara aka ọbara nkenke bụ ihe nọ n'ọbara ọnụ tupu ide elime ka m gba gị ka enwe nsogbu ma anyị na-ekwuchara papa eletrisha adịkpado otu a aga interview papa ji garịrị hụ mmanụ na papa chije pedi ma ịkpesịghị trauza jikere mkpụrụ taị jikere ka onye gara interview papa efi ya ga-ene gị ọrụ ka mgbakpa gị ya ọ ga-ene gị ọrụ aga m ewere ego ka ga eriri nwanya ego n'olu maka ịha ka taị masị m go to school a na-ewere ego taị nwanya gị ọgwụdọ nya ego n'olu because gị na taị ha na the same height
ịdịga ka ngwa aka lolo ya mara na efere gafukwe mụna ka ọnụ elekono bịa kwuru ọnụ ọjọọ na-amajilagra m n'ọnụ Chineke wụsala m mụ aga m ala ọsọ gị nwa mgbe nta biko enwere akwa ndị a m yipụrụ ka emila kpọ ụra ma m ihe wụrụ ya na wụọ ya ote onye gere ntị ntị gị chiwe na n'ime ha chichụba ba aga n'ụlọ chichiri uwe m ahụ bọstas mụ m na-eyi ma aga saịdị ebe mpara m gị gara ịcha mmiri kọnsegreti ya n'ebe mpara m na mmadụ m ihe mpara m hụrụ na deti gbọwụla ncheta ebe ọzọ m gere ya wụ nga na mkpa abụ arụ ka m esitala otu na-echesta nwa ukwu m agba ya n'anwụ na-echesta ka gị otu egba ya n'anwụ ọsọ ata nga onye m na-akọba gị na-abịa n'ụlọ ekosichiri m nọnsens maka chịkwa ma ama eji ha ọkụ ọkwa nwere mpata eribi na-ekotasị nga arị ka katapọt mama ama eji ha ọkụ ma m hụrụ ọfịs na ị ga-ahụ ihe m ga-eme otu ime sasasas ihe endire Mama, biko gọfịa si ya na ya hapụ ihe ahụ ọ na-eme bịa bịa tiri m aka sawa ifere a ama m ihe ọlọ nga ahụ na ọ na-eme gị andị m ote mpa na-echi eme mpa bata ugbu a na ahụ na-enwe ihe ọbụla emebere obi a ga-adị ya mma ike adịkwa amụ ya kwa mmadụ ka na-agwa okwu ahụ kedu ihe dọrọ nga ka arụcha ozu a na-akwa ha bụbụ mmadụ ọgwụ kwesịrị ise efere a gị hapụ nwanne gị nwaanyị ya na-asa efere na mama ka mgbagodi ga aghọtakwa m ihe aghọtakwa m ihe dị ụtọ ahụ maka ụwa n'ime onye na wee ya ụwa adịghị shapụ aghọtakwa m pakeji gị na papa ahụ maka Chineke m na-ewefe m n'ọnụ m ama ewe anwụ isi ụkụtụ a nkwụ gị m ga-akọ gị n'ụtụtụ a chenjie gị aka nwere fon iji n'aka na nwa mọpịa tọchị ga otu a na-echenji kesini m chenjie kesini gị n'ụkụtụ a ya gbahụ oge n'anya nwoke bịa tiga aka basa efere chekata ụra na-agba mama ka mgba gị ewezụgasị ngarị na anọ na ara ekpukwe mama m ịgbara adịghị onye hụ m ihe na-emefe Chineke nyere m ebe ebe m anya kwutọshike maka ihe na-egide eme m ịma onye nna gị wụ ya gacha bata a na-akpụrụ ude aka ka si eshibodo nri foto gị saa ajụjụ ya ọkwa gị gaghị arapụta m n'ụlọ iri nna gị ọfịa chere ka mpa lọta a ma agwa ya hụ ịma na onye ọgwụ mụ na dege m ka m na-agbakwa ga mala ka ifere ọnụ na fara ala ka m rụpụta ga arasụ m sefere ka ọnụ ọbụla na ụna wee ya hụ jọsụ ka m na ụbịa asụkwa ụsọ tụmshi zụsụrụ gị pụọ a ma-eji gị azụ nchọrọkọta gba gem anụ ochie rie ihe ịmụ na-enweghị okwu ọnụ Abra catapult. Udo dai relax lazo. Acabou na interview. Mendo.
ka ịgbakwara m nkịtị. Ịdụkwa m ihe n'akụkọ. Nwanne, kewe gị na ana buta. Mana m n'aka na congratulations. Ka mere n'ife na-eme. Nke nwezi nsọpụrụ. Nsọpụrụ ga-ala kwanne. Nwe wọdụ nsọpụrụ na ndịkọ kwanne. Mụ na gị kwewo n'aka so onye nze ewu. Onye chi ibe m, nwa bịa nna m n'aka. Ekwule m shigo ọnwụ n'ahụ. Ekwule m dị ga-amụsị n'ahụ. Ọ gbasara na ka iri amụsị. Papa, mgbe ịpụga, tepụ gị ọ gbalịgo elu. Otu ugbo ịlọtaga, ya ka agbalolo redio gị. Na-emele ihe bụla lụrụ tempo gị. Ọfịa. Ịma otu ihe dị. Achọpụtara m nnọọ na ihuru ibu gị ibu. Ọ jọstụrụ baa gị nnọọ na brain ga-afachisha gị everywhere. So ị nwezi respect. Lee nna otu isi agbaga nna gị okwu. Ịma nna otu esi ekwekwa akwa ya. Nke m nwekwa achọbụ ị na-akụkọ maka agwachara m ndị ome. Si ha ma aha m degara na regista ha degharịa ya. Ha derere m Mrs. Ha kagbuo Mrs. Ha degara m officers wife. Ọ ha m si ha dega. Amakwa m megana ịkọ ihe ọzọ. Achọtụkwa m ịnụ asụ. Achọdụ m ịnụ ya o. Biko ya dịkwa ihe wu information iji lo. Ya nwekwa ihe dị palatable na ntị. Ọ ga-awapịa ya ka pịkwute ya ihe. Ma m ka ibibira nga adawo ogbu. Ị na-enwe ha statin. Onye kwuru abụ manta onye na-agba m ihe a na ha maka biko mrịa ndị nọ na mrịa ndị nọ n'ụlọ onye kwuru na-ajụ m onye nta na-ajụ m abụrụ nke jaji ajụgbu m akpara ajụrụ m ajụ ebe m gara ewere amụsị kwebere ya na tebụl were amụsị ọcha kwebere ya na tebụl ya gide m taa were ajụ jụtụsị m oyi naanị mkpụrụ anya m le anya ihe niile wụ ihe niile mgbakwalụ m ga-aza nga ahụ ma ajọ m ya anya nkịta olemele ha niile ya gbafusia nwoke na-ajụ m tapụ ọnụ anụ ojii ede na-amadị right ya na left ya mee ha ọnụ na-ajụ m ele m warant ọnwụ m ele ebe dị warant m ndị na-ajụ m warant ọnwụ m anwụ m na m taa ọ ihe ọ jụrụ m otu ihe mere certificate wọ ihe ọ jụrụ m si eleta m ga-eche nwa certificate ọnwụ marị ndụ ya jụ m nke were je asa m isi eleta m ga-eche asata ya otu ndị ajụjụ ote ha sị m gwa etu esi chụpụ meta kasị gachiri ekwesị n'ala eze Chineke chiri ihe na-akụ ugbo ụsụ ihe gbasatara officers wife ma pụọla ọgwụna m ihe ji chasị ga-azụ tụpụ ọnụ chọmọta ihe m nọ Chineke ji aka gwa m sị ọfịsa ka m nwee ọfịsa na ọmụmụ inwe ebe nwere onye ọdọ nwe ebe eluigwe kwuru ya ekwu ha bịa n'elu ụwa napụ mee onye ọgọdọ arị ya na mma kwe nwere ọfịs ihe nwoke mesịrị imere ihe imere ya oshi ọma bụghị mbụ onye mama onye ngwụ ahụgwere m ya mbụ dịkwa na-arụ ọrụ ịhụ ahụ dị mmanya n'ụwa m maka onye ahụ wa amụsị mkpụrụ anya na-acha anya ọta ka anya rara Igbo sọsọ anya olemele otu obi amaga m n'afọ ya jụwa mbi m zabi ya jụọ mbi m zabi otu ka m bịarigide akọta bilalawa onwe m onye hụ m n'ụzọ na-achị hụ gị m ọchị mgbe ị na-abịa n'ụzọ onye na-ana ego ilu dị mkpọkọrọ ajịjịrị ihe m achọrọ m ịma ngo ihe mere o ji hụ gị otu ahụ mee gị atak o si n'ala ili nne gị o si nke ọnụ ka o si nwoke m gara onye gịrị ha amadị m sị bribe wu legal something ama m na-echekwa masị ọwụ legal nọ ihe m jiri sị mba na m sị m ekwe ya na ọwụ legal something na something ige maka ya bribe ozugbo ogbe m gara ọ ihe ọ jụrụ m mi ọ ga-ana bribe m sị ya yes why not why often time bribe ọ ihe onye ọbụla dị achịra m ya achagwu oke m ga-eche anya na-enweghị onye ukwu ma onye nta onye ọbụla ọsọ ya sịgara ya wuru nne m nwụrụ anwụ chi n'ala ili kilite
bịa commit offenses na aga m anụ ya bribe nwere ihe m na-ekwu ọjọọ ma fada ma bishọp nwere onye m mụrụ ha afọ mmega emega wụrụ ọfisas enwere onye ga-agafe nga na onye ukwu ọsọgoro gị wụrụ mmanụ rinda mbogo otu ihe ma na anatara gị bribe amamsị bribe onye m zara ikwechi mkpụrụ oge ma gbawara gị m gaga na chọọchị taa gaga tọọ mma ma a na ha eji okpuru kugbuo oge ga nwụọ na mmerenu kwụrụ ihe ịzara bribe n'ọwụ legal something bribe legal ọwụdị ihe dị mma ihe na otu illegal ga-eji wụrụ ihe dị mma legal ihe dị mma illegal ihe na-adịghị mma ha bụ ọcha galụ na ya nwe otu ihe ahụ akwa galụ nọ na ke ị gara lo ọya galụ ị gara lo hutonga iwe m ugbu a lekwa ihe m so m na-aga n'ụzọ taa na-egbujegide mpa nwụpa ọfịsas wif na-agafeje a na-egbujegide mpa nwụpa ebulata m otu ebulalo mgbe otu a ka a na-ebugharị m dibịa nga mebi were n'ọga anyị niile mgbochiri ịkpa wọrọ m ya n'ala papa a ga-ebuga emego pa nwụpa ma ndị apam si esido ngo nwada nwụrụ anwụ a ga-ebuga gị ụmụnna gị buga gị ebe a lọbụrụ gị bifọ dị mgbe ahụ etite nna onye a ga-ebuje gị nga nna ya dọwa ozu gị ndị mmadụ elele gị a na-egbukwara gị panwụpa ndị mmụọ fọrịkwa gị mụ na nwe m gara aga ekwubeghị m ụka panwụpa gị buru ụzọ panwụkwa papa biko ihu n'isiokwu ahụ onye ihe mere m ji si na ndị a ga-ewe gị n'ịga ahụ skuul enweghị ka ịma gị gbara gaba ka ị ga-abịa polisi ọ bụrụ na ọ wụ uche obi m aga m agwa gị sị gị na gị hafụ ihe polisi a ga achọ ihe ị ga-arụ ọrụ a na-arụ juru ọ bụrụgo n'ọrụ timbo m gị gaga arụ ya ka ahụ ga-efiti gị ọfụma awụrụ uche obi gị ekele dịrị Chukwu na ọwụrụ uche obi gị ekele dịrị Chukwu na ọwụrụ uche obi kwa m ga-atụ ihe m ga-anụ ị ga-agakwado too dị lọlọ anụ ọzarị ka gị mụ na gabịara nga amachi na kọp ukwu ga-alacha anya dị na nga adịghị ụgba amụsị nwa gị bịa ga-agawa ka mmiri nsị gọọlụ ikwuru ụkpọta ị na-eshishi nshi aga m ata na gị ekurula ụmụazị abụọ kesa gị n'obi ha ahụ tọrọ gị na ahụ nwa gị wala agbọbịa nkwụ ka ndị gị sọjesịrị ihe m ga-eme ma ị gwabeghị nne gị eto onye mụgụ na ịlakwuru nna gị nọkọtabere gwara nne gị gụrụ oche dị onye ọdụ si ya mfadị niile ofe gị bega emegara tam ihe nwoke a mere m ka m sie gị ọnya nwunye enwesi ike ịnapụli m ya ọkwa ọrụ polisi mama wụrụ onye polisi ụlọ kpọm onye oshi Papa gonna go to teach dress. Again go now. Papa gonna forgive for. Kwara shige burele ga mama buji se go yi. O mi ge na gba. Oh. Papa